ndị Igbo Ekunie TV apụtagokwa ọzọ n'oge ezumike ụmụ akwụkwọ a. Ha emechiela akwụkwọ nwa oge ha na-enwe ezumike, oge anyị na-eji akụziri ha asụsụ na omenala Igbo. Onwe mbụ Chinonye onye hiwere Igbo Ekunie TV ngalaba Community Education anyị ji na-akwanyere asụsụ na omenala Igbo. Anyị abịago ịkụziri ha asụsụ na omenala Igbo. Maka ndị m na-eso ha na afọ gara aga, a ga-ebidokwa n'isi bidozie na mkpụrụ edemede Igbo ka na bụ Igbo alfabet. A ga-ebido n'isi ebe a kụziri na-aga. A ga-akụzi ihe ofu ọnwa a ga-akụzi iji mee ka ụmụaka anyị na ụmụnne ụmụ anyị mata asụsụ na omenala Igbo, mana ebe ha si kwunye. N'ụbọchị taa ha ga-ebido ọbụla mkpụrụ edemede Igbo, mkpụrụ edemede ịmụta mkpụrụ edemede Igbo. Ka ha nwee ike ịmụta mkpụrụ edemede Igbo, a na-esi n'isi ntị a ga-agbanye ọla. Anyị ga-ebido n'isi ya esi ka bido na Igbo alfabet. Mkpụrụ edemede ndị bekee dị 26, 26, ma Igbo alfabet dị 36, 36. Nke a bụ mkpụrụ edemede Igbo. Ezigbo ya a b ch d e f g w r gw h i e j k p q l m n ñ ñ ñ o p r s sh t u v w y z. Ọ dị 36, mana nke ndị bekee, nke ndị English alfabet dị 26, Igbo alfabet dị 36. Ngwụta na-echichigo gụọ egwu, mana m na-akụzi ya dịka ndị ụzọ ụlọ. Mmene ka ọ dịka nke ndị ụzọ ụlọ, otu ime ya nke a na-eji ya na-akpọ phonics. Chọrọ ijigodo asụsụ ndị ụzọ ụlọ, olu ndị ụzọ ụlọ wee kụzie ya. Ha mụtazie ya, ebidozie imezie na nke a na-akpọ phonics. Emezie ebe ọ ga-adị ọtọ dịka nka otu esi edozi olu n'ụbọchị ugbu a. Na anyị mere ya dịka esi kụzi ya mgbe gboo, ka anyị si jee kụzi ya dịsa a b ch d e f si otu a na-aga. Ka bụ ihe gbasara mkpụrụ edemede Igbo. Amụtara mara ihe dị iche mkpụrụ edemede Igbo na mkpụrụ edemede nke bekee. Na-aga mkpụrụ edemede Igbo enweta anya dịka ch anụ na nke ndị a wee ndị a nọchara ya, ndị a nọ ya, mana a ga-emecha kọwachaa ya otu o si dị. Ya ga-echeweta ya ọfụma ka ụmụaka anyị mata ya ọfụma, mamie ya ime dịka ụmụafọ, dịka ụmụ mgbara mgba, dịka ụmụ ndị nwere asụ na omenala. Otu a ka ọ dị anọ n'ụbọchị taa. Na-ekelekwa ọnụ ọzọ. Mụnwa bụ Chinonye Elefe Dike, onye hiwere Igbo Ekunie TV iji kwalite asụsụ na omenala Igbo. Udo dịrị ọnụ.